otu onye nwere aka onyinye ma nwee obi sarasara bụkwazi otu onye ndị obodo n'ụmụ awụlụ dị n'okpuru ime obodo Awka South na Anambra State bụ Prince Martin Ekweozor agago n'iru wee chịkọba emume erim ji ọfụrụ ya nke mbụ na mbụ nke afọ a ya bụ mmemme bụ nke were ọnọdụ na mbarabe ndị be Prince Ekweozor n'agba na village ụmụ awụlụ ma bụrụ nke dọtara ọtụtụ ndị enyi ndị ụmụ awụlụ ndị ikwu na ibe nakwa mmanwụ tinyere egwu dịgasị iche iche ka Joseph Egbeọcha kọtọpụrụ gị akụkọ a. Ndị bịara ya bụ mmemme gụnyere onye ji ọkwa President General nke obodo Nibo bụ Ọkammụta Tony Nwaokoye nakwa Maazị Chukwunonso Nwaokike bụ onye sitekwara obodo Nibo, ndị kọwara na ya bụ mmemme bụ iji kwalite ejirimara nakwa omenala ndị Igbo site n'ime emume maka ji bụ nke ọ kọwara dịka isi ihe a na-akọta n'ubi ma kọwaa ya bụ onye chịkọbara ya bụ mmemme dịka nwoke ọra mmadụ. Ndị ọzọ gụnyere onye na-azọ ọkwa ịnọchite anya Awka North Constituency nke abụọ na nzukọ omebe iwu Anambra State bụ Maazị Gozie Ekweozor nakwa Maazị Patrick Ezokwudo kọwara na ya bụ mmemme bụ nke na-enye aka ịkwalite omenala nakwa ejimara ndị Igbo ma bụrụkwa nke na-aga n'iru na-eweta udo nye ndị obodo ahụ. Chineke nyere aka na-edu onye ezinụlọ ya ebe otiri aka ihe niile na-aga ọwa na-agwara ya ajideka uche adị ya na mmadụ ezinụlọ na mma. N'okwu ya ka ya bụ nwa amadi chịkọbara ya bụ mmemme bụ Maazị Ekweozor nọrọ kọwaa na ịkọpụta ihe echuru n'ubi bụ nke kwesịrị ka a na-emerube mmemme maka ya ma bụrụ nke ọ kọwara na ọ bịachara ka igwe ya bụ obodo bụ Igwe Joel Egwuọnwụ mechara mmemme awanji ya dịka omenala si dị. O kelere Gọvanọ Chukwuma Soludo maka mbọ niile ọ na-agba n'ọchịchị gọọmenti Anambra Steeti ma kpọọ ndị mmadụ oku ka ha nye ya nkwado iji mejupụta nkwa o kwere ndị Anambra ka ọ na-akpọ ndị mmadụ oku ka ha hie aka n'anya ịrọpụta onye ga-emepụta ọchịchị obi ndị mmadụ dịka mmemme nrọpụta afọ 2023 na-abịa ka ya bụ Maazị Ekweozor nọrọ kpọọ gọọmenti oku ka ha lee anya gbasara mkpa niile dịgasịrị obodo ahụ mejupụtara obiisi ma kwupụta na ọtụtụ ọrụ mmepe abagidere na ya bụ obodo dịgasị iche iche bụ nke sitere n'aka ndị nnọrọ onwe ha. mana anyị malitere efu na anyị ji amaka ji ọhụụ na ihe ọhụụ pụta aka ọzọ for celebration emee ya ọwụ ihe dị mma o wee dị ire wee na-aga n'anya ọfọ na-agọlụ ndị ya ebe na nke m taata na ndị bido nri isi ụtụtụ wee bịawa asụmndụ ndụ nka agụike wara onye ọbụla ọdụ na ngwa eji eko ama ngwanara ya onye ọbụla chute m ihe ọma ya na-agba ya elu onye ọbụla na ihe na-eme dị mma na ihe na-amasị na asọ ododo n'ezinụlọ ya na-ekwu okwu egwu ihe ọma. Site n'obodo ụmụ awụlụ nke dị n'okpuru ọchịchị Awka South, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.